Igbo nwe mmadụ ekelela m unu. Asị m nke onye na-eme bụ ezi ihe ya gaziere ya, nke onye chigwaranụ ya zere. Anyị ji ohere a na-ewetara unu ihe emume anyị n'ụbọchị taa bụ Friday 24th November 2023 nke a kpọrọ ilu Igbo Proverbs. Ilu Igbo nke anyị na-ewetara unu n'ụbọchị taa. Tupu agawa n'iru before me chefuo tupu me chefuo, aha m bụ onye unu ma nwanne unu nwoke bụ Maazị Sugarman. Maazị Sugarman, onye mụ na ya nọkwara taa wụ lọlọ m Robota. Lọlọ m gbakelekwa ndị Igbo ọzọ. Igbo ndị ọma na-ege ntị, ndewonu. Igbo ndị ọma na-ege anyị ntị, ndewonu. Ilulu anyị nke ụbọchị taa wụ nke na-asị itiela aka na tipa bụ aja. Itiela aka na tipa bụ aja. Itiela aka na tipa bụ aja. Say it again. Wait, I know now. I lost it. Itiela aka. Itiela aka na tipa bụ aja. na tipa bụ aja. Otu aka ọ dị. The translation says, you have placed your hand on a tipper loaded with sand. You have placed your hand on a tipper loaded with sand. The meaning says, you are in big mess. You are in big trouble. That is why Igbo people say, Itiela aka na tipa bụ aja. Try again. Itiela aka na tipa bụ aja. Itiela aka. Itiela aka na tipa bụ aja. bụ aja. Biko ekpere anyị wụ ka anyị hapụ itinye aka na tipa bụ aja ka ụzọ anyị dịrị anyị na mma, ka hapụ ịda anyị n'ọnwa. Ọnwa ahụkwala anyị ahụkwala ọnwa. Ọ bụ ekpere anyị n'elu isi ndị Igbo na ndị niile hụrụ ndị Igbo n'anya. Ise ise ise, ka ọ dịrị anyị na mma.